aka na tata bụ nkwọ ịma na anyị bụ ndị nọfụne na olu oyibo be ọ dịzi anyị ọfụzọ ofu ilo ha ni ụbọchị bụ afọ ụbọchị mana ọ dị ka tata bụ nkwọ Wednesday anyị na-eweghelu unu ife gbasịrị anyị ncha bụ ndị anọcha na ndị osimiri afọ mụ na onwe m nọbe bụ nkịta Nwakogo Nwaezimmadu onwe diọkpa mụ na nọbe anyị onye ọkpa na nke ọ bụ nna asị ya bụ diọkpa anyị bụ Kingsley Ajogbei na asị anọ a daalụsa onye asa onye unu ọ ga njikwa ekene onye a bụ na ọ bụ onye ogbo ọzọma ife a na-ekene onye ọbụla si n'ogbo ọzọma maọbụ idumu ọzọma wee bịa bụ onye a na anị ọcha na osimiri ya na onwe bụ onye ogbe ọzọma na ọkpanam na osimiri North Local Government na Delta State dịọba nna asị ya onye asa daalụsa mmiri izochi nne ya bụ mmiri a na-apụ na anyị bịa na ya anyị na ya tata nna asị nnụ a ọjị dị na be biko ka ịgụọ ọfọ na ya bụ ọjị ka ndị be anyị si eme na ka ịgụọ ọfọ na ya bụ ọjị onye weta ọjị weta ndụ ọjị ife anyị na-ekwu maka ọjị bụ ise ọdịnala niile dị n'ụwa tụmara nke dị n'Afrịka ọjị bụ ife anyị ji aga ọfọ anyị ji ekpe ekpele anyị ji asị ka anyị nye Chukwu ekene n'ụzọ ụka ekwesị ya bụ onye weta ọjị a weta ndụ amasị Nwaezimmadu na ị ga-adị n'ọjị a nke iweta na mbọsị nkọwa na nghọta nke ọdịnala be anyị tata amasị ị ga-adị ọjị a biko nna m Obinigwe amasị gị n'ala ọjị a ka ịgọzie na ịgọzie na anyị taa ka anyị tata ndụ tata ahụ dị mma tata wili tata ọganishu tata udo biko amasị gị gọziela anyị ọjị a ka ịgọziela anyị ya biko nna ka anyị taa ka ọ dị anyị ma na ahụ ndị a ka a na-ayọ ụwa ka ya na taa Chukwu ọ bụ ife anwụle ka ọ bụ na mmadụ gbaa ahọ ọgwa ndị be ọgwa ndị ebue kwado anwụle ekele Chukwu maka na ọ dịghị efe ịgba ahọ ọ dịghị efe na Chukwu bụ onye nwe ndụ a na-ekele Chukwu n'isi ezi na ọbeghị ọsị bụ na ịgba ahọ Chukwu nna na ahụ dị mma ị ga-adị ụwa anụ ka esi eme magofu na wasị na ọjị aja anụ oyibo biko ji m ga-ewele ka nta ga-ata ka nta gosi ka asa ata ọjị mana ndị anyị bụ ndị ọrụ oyibo nkịtị afọdụ ndị isi ụwa n'ihe ọjị wasị gị bụ ọjị mana m ga-ata nke maka na mụ bebele n'isi na m ga-ata eme ụgọ ka nta gosi ya dọba o nwere isiokwu anyị nweta tata ya bụ isiokwu bụ maka ịgba afa amana maọbụ enunene ịgba afa ịgba afa anụghị amanụ ọ dị mbụ na ọ dị na mbụ and ọ ga-adịgide maka na gị ndị be anyị si na ọdịnala bụ oyibo ọgbọ ya na ọ dị na ọ ga-adịgide n'ọdịnala igbo oyibo ọgbọ Igbo bịa kwuru ọdịnala tupu ụgụrụ atụba oyi dị ya bụ ife ọ na-akọwapụta so ya bụ ịmalị maka ịgbọ kike ilo na ya bụ ịgba afa bọbụ na ịnụga ịnụnene ịsụghị n'ụga kike ilo na ọbụbụ ịgba afa ike ọ dapụ ha ife na-ebute ịgba afa ada na ezinụlọ ọ na idumu ọ n'ogbe ọ n'obodo onwe ife na-eme ọ ife ga na-emeni wasijenu ga-agba afa ịgba afa dịka ka nsị gwa mbụ ndị be anyị ji ya ebi wee na-echekwazi onwe wee na-ajụpụta ife na-eme sini ya bụ ife a na-etụghị anya na-emeni ya bụ ịgba afa dị mbụ ana ịmagofu na oyibo abịago kịta ụfọdụ ndị dịka ndị oyibo ndị ya bụ dịka ndị ụka onwe ndị kwenye na ịgba afa onwe ndị na-ekwenye n'ịgba afa ka anyị bịa nke gị ka ọ bụ n'ịgba afa ọ ya bụ ife ekwu bụ na ya bụ ịchọpụ ha ife yes ịgba afa bụ ịjụ ajụjụ ịchọpụta ife na-emeni ịchọpụta ife megani mbụ ya bụ ịgba afa ọ bụ ịjụ ajụjụ ịchọpụta wee mara ụzọ ha ga-esi wee suwe wee fụ na ya bụ ife ọ na-emeni nke mee mbụ na ọ na-emezi ọzọ ya bụ ịgba afa afọ anyị na-ekwu ọ bụ ịchọpụ ha anyị iji ụka wee chọpụ ha maọbụ iji ịnụ anị
wee chọpụ ha ọdịnala wee chọpụ ha. Ọ bụ ọdịnala ịgba afa. Ọ bụ n'ụka. Ọ bụghị ụka. Ọ bụ ọdịnala kpọmkwem ọdịnala. Ọ bụ ọdịnala. Oke, ife na-achọ wee chọpụ anyị ọ bụ ife dị mma na mmadụ ga-emebi si ka oje ga-achọpụ ha chọma ka oje ga-achọpụ ha mana ọ bụ na ya ka onwe dịka ọchọ je ga-achọpụ ha ọ bụ ife dị mma ma ọ bụ ife jọ njọ. Nwaezimmadu ka m gwakena nke bụ eziokwu ịgba afa onwe ụzọ si dị mma onwe ụzọ si jọ njọ maka ife ndị kwue bụ na ije gba afa onwe ndị na-eje gba afa ụbọchị sofu ebe kwa na-eji agba afa ọ na-agba afa oge elu dịka ụzọ na-agba ma ezi ịtọ anyị nne n'ife afọ niile wa agba nwancha na-abịa eyi ibewe ọ na-eyi ibewe ọ na-eyi ino ana wagbasịa ebe afa ị ga-afụ na ikesi efe ọ na-emeni wagbasịa ebe afa ga-agwa ife ị ga-eme ka ị ga-esi gbochie ya bụ ihe emezikwa ọzọ ị ga-afụ na ndị wagbasịa ebe afa wamesi fo afa gwawa ife ọ na-eme mbụ na-akwụsị ọnụ memezi ọzọ ya bụ ịgba afa n'ụzọ nke o nwere ebe ọ si dị mma o nwezi okozi ebe ọ si jọ njọ maka na ife ọbụla dị n'ụwa a o nwere nke dị mma o nwere nke jọ njọ. Daalụ sa daalụ ọsọ m ka esi aza ya bụ ajụjụ mana o nwere ife nchọ n'ido na n'anya ịgba afa dịka akịkọ achọpụ asị na ịgba afa ekwufu na ije chọpụ hazi ife dịka akị dịka ka m si gwa ya mbụ onwe ka mmadụ ga-esi na-anwụ dịka onwe ife a na-akpọ ọnwụ mberede ọ daa ọnwụ ịma na ikesia na onye adịka elu ogo ya nwụ ya bụ ọnwụ ọ ga-asị nụ jegenenenu ka a mara ife mmụta nwaọbịa n'ofe ya bụ onye a ji enwụchụ onwe ka mmadụ ga-esi tibeli n'ike asị ka aji ga-ajụ ajụjụ wajụ ajụjụ ka ọ wee kwasị esi ọ ekwe esi imebesi ya bụ esi ịkwasị ya bụ esi ikesia ifo ọ menwezi dịka ifo oge ya bụ ịtụrụba ndị dị ndụ ị na-anụ onwe ka mmadụ si ebi ndụ ịmagofu oge na-ebi ndụ na-ebi ajọ ndụ nkesi ọ na-ezu ochi onwe ka ozu omekata onye etibeli ndị bewa maọbụ ndị obodo maọbụ ndị ogbe gasị wajenu ga-agba anụ ya bụ afa ka agba afa ka amali ọnwụ gbudi nwe ọ bụ ọnwụ chie ka ọ bụ na ọnwụ bụ na onwe ife ome onwe ife obute maka ndị ezinụlọ ha maka idumu maka ogbe ya bụ ịgba afa onwe ebe ọ dị mma onwezi ebe ọ jọ njọ onwe obodo ndị bụ na afọ a na-agbalị wee nye n'echi agwakwenye n'ime na ndị ebe ọ na-agba ya afọ onwe ndị bụ ndị ka ndị ụka gasị mba na aka anyị adịghịwa ya bụ onwe ndị wagasị okonu jienu ga-eme wee mesie udo na-abịa idozi na-abịa na ebe wa ji ga-agba ya bụ afa wee mesie ka esi eme ifụ na ife ncha edue ya bụ ịgba afa dị mma o nwekwazi ebe ọ jọ njọ ọ dị mma nwezikwa ebe ọ jọ njọ onwe ife niile dị n'ụwa dịka ka si gwa anyị mbụ onwe ndị dị mma onwe ndị jọ njọ ife na-agba wee ekwufu na-ekwufu ịgba afa ka isi fụa ilo na ndị ụka na onwe ndị ụka na-agba akwụkwọ afa na-eje ejekwudo ndị agba afa onye ji ụka mana ụka ekwena na awagada akwụkwọ ekwena n'afa ọ bụ na ịmale onye ibuzu a na-akpọ GB ụgbọ ọgụ o si enye egwu ị na-eje ụka na-alọ mmọnwụ weyile eshulo weyili chaplet emeshu o ji abụọ abụ ọ bụ ife ọfụ ka okwu ana ọ bụ eziokwu dọ onwe ndị bụ na wa nọ n'ụka wa nọzi n'ọdịnala kọsọ ọ ga-agwa anyị na ote ọdịnala ede ana ọdịnala ga na-adịgide aka ji nsi gwa anyị mbụ na onwe ndị na-ewe ji na-ekwu okwu na ọdịnala dị na-adị befọ ya bụ tupu oyibo ga-eji bịa so onwe ndị na-eme ali ya wa nọ n'oyibo wa nọ n'ụka wa nọ n'afa daalụ onye na-achọ ịnụ nwunye onwe ndị eje n'isi gbaje chọpụ aka na onwe gị nwunye gbachọpụ maọbụ nwunye wa na-anụ mgbe ọnụnụ wa na-anụ ga-adaba maọbụ ma adaba onwe ndị na-agba n'afa onwe ndị na-eme nsi na ịgba afa bụ ife ọ ji achọpụta maka ọdachi onwe ndị dịka waje ga-anụ nwunye masịkwajikwa agba afa ebe nwunye ya nọ ma ọ ga-abakọwa ọ ga-amụkwa ji mụọ ede mụọ ọka dịka ka ndị be anyị si kwue so ọ ga-agba ya bụ afa gbaa na onwe ndị na-agbawa gbatasị ife afa okwu
gwazi ife na-eme dị nke wa ma na oge weta udo ọ na-anwale na ọganihu na ebo di na nwunye na ezinụlọ. Afọ anyị ekwufu ịgba afa nji aka n'onwe ndị eme ya bụ ife agba ya bụ afa ọ bụ ife wa amụ ndị mmadụ ga-eli ka eje ga-amụ maọbụ ife dị n'ezinụlọ wa na amụ ka ọ bụ ezinụlọ. Nwaezimmadu ị ga-adị na ajụjụ a maka gị ịmago ọnọdụ a bụ ọnọdụ nkọwapụta na mmụta maka ka anyị si ebi. Onwe ndị bụ na ọ na-abụ dịka ife ndị ya bụ ife wahata ya bụ ife bụ na ọsọ ijekwa Jeriko jee Germany jee ebe ọbụla na ya bụ afa na ọwaị na ị ga na-emeli ya. Onwe ndị bụkwana wa na-eso ya bụ ndị na-agba ya bụ afa wa na-amụ ka a si agba ya bụ afa because ị ga-amụta mali ife ga-eme ọ bụ ọjị ka ose ọjị ka ọ bụ adu na mmanụ na nzu ka ị ga-eweta ka o wee ike gwa ya ife ị na-ajụrụ asịa. Ya bụ ịgba afa onwe ndị na-amụ onwe ndị bụ na ọ dị n'ezizi na ọbewe onwe ndị bụ na ọ dị n'ogbowe onwe ndị bụ na ọ dị n'idumuwe. Ya bụ ịgba afa ọ dị ụzọ na-abụ onwe ndị na-amụ ije mmụọ onwe ndị bụ na wa anya ga-awa ya anya n'aka ọ bụrụ ife nke walite. Daalụ Chinne anyị na onwe anyị onye agba afọ nwere ya agba afa nọbel mana ọ bụfụ na chọpụ ha ka anyị nọ anyị akụzikwa efu nke onye ma okwue nke onye mara okwue. Nji aka ịnọ onwe bụ onye ụka nọ so mmiri onwe ikwere nye gba afa dịka ka nsị gwa ya mbụ onwe ife ga-emeni letakwa na anyị bụ mmadụ ka anyị bụ onwe ka ife ga-emegide ya isi mba na nke a karịa sọ ka ije ga-achọpụtakara ka ife na-emeni ya bụ onwe ife ga-ebute ya bụ yalifo onye ụka anyị ga-enwe nwantịntị ezumike kịta anyị ka anyị kpọrọ ụnụ egwu ndị be anyị egwu anyị chọpụ ha egwu ọdịnala egwu gboo ya ka anyị ga-akpọrọ na anyị ga akpọrọ ụnụ egwu gboo tata. Isiokwu anyị tata bụ maka ịgba afa bụ isiokwu anyị tata. Anyị adịghị agba afa ahụ anyị bụ ndị ụka mana anyị ekwu ebuni na-ajọpụ anyị jizikwa aka na imilikiti ndị mara maka ya ụfọdụ na-agbazụkwa ya bụ afa gwa m ga-enwe ifu a ga-agwa anyị oge nite n'aka anyị ga-emepụ ekwentị ifu na ụmụ ikwini unu agwazụkwa anyị maka ya bụ ife. Diọkpa nna-afụ na ịgba afa ị na-ekwu na ọ bụ ịchọpụ ha anyị ka ndị mmadụ ji aka eji achọmachọma mana akwụkwọ nsọ na Matthew 7:7 na-asị ask jụọ asịa na ị ga-enwe ha kụọ aka ask you shall receive seek and you will find knock and you find ihe jụọ asịa na ị ga-enwe ha kụọ aka n'ụzọ na Chukwu ga-akpọpụ ya bụ ụzọ ọgwụwa kịka ndị mmadụ ejezi na-eji aja agbamafa mewa mana ị ga-eru ike wee chọpụ ha jụọ Chukwu akọwa oge mbụ na-elo efu omebefu ịnụfụ na Moses n'oge mbụ na omebe n'oje je ga-akọje chọọ isi Chukwu ụjọ ọzara jebefu dana buo ọnụ ori na nri Chukwu aba gwa ife ọba epụ ha kwa bịa gwa ụmụ Israel kịka ndị mmadụ eji achọpụ ha nwaji ụnụ ka je ga-achọpụ ha ma ka ime o ji bụ na ndị mmadụ eme ife mere bụ mụ na anyị ma na Chukwu amesi n'eluigwe wee gbadata ị na-anụ Chukwu amesizi n'eluigwe kpọtụ mmadụ bụ Chukwu ibe mmadụ dịka ka m si gwa anyị n'oge gboo oge nke Jizọs Kraịst even before anwụọ Jizọs Kraịst na wee ndị Israel wee nye n'echi ije Israel ya ndị ọ na-akpọ Juu wa believe na afa shinne wa na-emelie na-eji ajụpụta ife o nwere ka ife ga-esi gbaa ya lee isi ka ije jụpụtakara ife na-eme ọbọsịsụ ahịa ka ọ na-eji agbara afa o ife ga na-eme esu ka aje jụpụta na ajụjụ and ka si gwa anyị mbụ afa o nwere ụzọ si dị mma o nwere ụzọ si jọ njọ maka gị na onwe afa ga-agbasị ọbụna ọ bụ eziokwu na ife agbata na afa bụ onwe ndị ga-akwado ọgụ kwado ahịa maka gị ikesa na afọ ọwa agba na ọ bụrụ ka isi lue obute ebe a na-akpọ iwe n'ọnụma ị na-anụ obute iwe n'ọnụma anyị ma na iwe n'ọnụma ajọka ya ka njikwa na o nwee ebe ọ dị mma nwee ebe ọ maka ịgba agụ ọ na-agba agụ ọ bụ ịgba afa ka ọ bụ na-agba ị ga-eje ga-agba afa
ịmalụ onye nụ ya agụ mana ọ bụ ị ga-agbalị afa ndị ụka na-eje na-asị na waje eji achọpụ onye nụalịwa ọ bụ ịgba afa ya ga-agba afa ya bụ na chine bụ ndị ụka agba ya bụ afa onwe ndị na-agbalị a wee nye n'echi o nwere dịka ka ị ga-esi mụ nwa onwe ashịmadị ya bụ nwa na-ahụ gbayalị okwu ị ga-aghọta ndị ọsị jenu ga-agba afa ka anyị mali ashịma ka e ka o si bịa ka efe mụta anyị ịgba agbasị agbafa n'ezie n'ezie ọ ga-achọpụta na ezie na ọ bụ ife mega mbụ ya bụ ije ịjụ nwancha bụ ịjụ ajụjụ ịnụ agụ mana ị ga-agbala afa ka ịmara onye na onye agụ ọ bụ nna m nụ agụ ka ọ bụ nne m nụ agụ ka ọ bụ nna nna anyị wa nụ agụ ka ọ si bịa ya bụ ịnụ agụ na mmadụ nọrị mmadụ agụ bụ ọdịnala kwasị achọpụ ha n'afa ọ na-ede dịka onye bụ na mmadụ ma mmadụ na mmiri chukwu n'ụka mba ọ bụghị ofufe o nwere anyị na-akpọ n'oyibo godfather godfather dị ọ dịka ịgba afa god ọ dịwaga iche n'ịgba afa na nwa ịmalife akpụ isi mmụọ wa na-eji isi mmụọ ịgba ya gba afa kọdobe mmadụ ka ọ na-agba ya gba afa ifugo isi mmụọ ha aka dịka alụsị ọ bụ alụsị ka ọ bụ and onye ọbụla na-agba afa ndị na-agba afa ọ bụ wa ga-abịa onwe ndị na-abịa n'ife a na-akpọ ụnọ ọhai ọ bụ nwancha bụ ihu mmụọ onwe ndị bụ na mmụọ dị na bewe ọdị onwe dịka ụnọ rum wa ihu mmụọ wa dị wabịa jee ya bụ ọ ga-eje wa mebesi efe ọ ga-eme nyụọ ichu mmụọ wa nye ya ọjị nye ya nzu nye ya ife ọ na-eli ka o nwee ike gwawa eziokwu na eziokwu inwe dịka ofu ife maọbụ ife na-abịa ma ịwa ji ụfọdụ ndị agbafa ji agbafa ọ dị onwe ndị bụ na onwe ndị na-eyi ya bụ nwa na-eyuzi ife anyị na-akpọ onwe ndị dịka ife na anyị na-akpọ ife na-agbọnọ ya bụ gịnị onwe ndị na-eyuzu onwe ndị na-eyuzu egwu ayaka onwe ndị na-eyuzu nzu onwe ndị na-eyuzu ya bụ ife a na-akpọ dịka ose ọjị ọjị onwe ndị na-eyuzu yes ịmago na afọ anyị ga-agba ọ bụ ife ndị oyibo na-akpọ consultation to consult the deity or the shrine ị ga-enye ọjịnụ maka ịkwasị na ife anụ na-eli ka a ga-esila ọnya so iwelizi ya nyesi efe ndị ọ na-eli ebebesi ya ọ bụ aka dịka to invoke the spirit ọ bịazịa ọkọwalị ife ebia n'isi anyị malị ndị na-ege anyị ntị ndị anyị ọcha osimiri anyị nọ n'izu anyị ọcha osimiri ọ bụ na ịchọọ ka ị nweghị anyị n'ekwentị a ga-enye unu nọmba unu ga-ere ike wee nweghe anyị ka ịkpọ anyị ife inwe ikwu ini ịgwa anyị oke anyasị ọma sa oke daalụ sa nji aka n'ihe ege ntị ife anyị ekwu sinsi oke o nwee ife ga-enwe ịgwa anyị n'ụka ịgwazi anyị ozigbo nu maka na ndị nọkịta ahụ amalite ekwu onye biri bewe ọ bụkwa akpala ego ka ọ bụ wachokwu onye bụ ebubo sido ya bụ onye kọt ife na-akpọni ndị afa nta nọkịta be eziokwu dịkịta na ndị majik na nwanta bụ n'ụlọ ụka ihe n'ụlọ ụka ebe echekọ na be ogbo ebulu anya ozi ọ dị ụlọ ụka maka ọ ga-emegide gwa ya afọ ebe a ga-ejidebe ya dị njekọ abụga m ndị ozi chukwu na-eme na ọbụ dịka okwu ịnụ ala agụ wadị emezi ya n'obodo a nọkwada n'ihe bụkwu na ebe ndị nke na-agba ya bụ agụ anwụsịga ụmụ nwa na-ejezi ụka anyị amaghị adọpịa ndị be anyị n'ife alụlọ mmụọ maka na tupu ji anyị anya n'isi ka anyị na-eje n'isi ọbụla na-azụ apa na ife ndị abụghị ya ndị abụga ife ụbọchị ga-aga ọgarịga with bygone days so na ya bụ okwu dịkwa mma maka omenala dọ mana ndị sị na ha na-agba akịta ejiri m aka na wapụ ya bụ ife ka wapụ ya akwa na mbụ ya bụ ife nke okwuru na onye nwere ịbụ kraịst ntinyere ya
bụ onye anyị ụta bụ onye dọkịta ụlọ ụka ka ndị obodo ya ka ikwu obodo ya ka ikwesị agbapịalụ ịmara ife ga-eme obodo onye ọbụla dị na ụlọ ụka na bịa ka ikwesị adịkịta daalụ dị ọkpa aka nke ya eri na ya sị akịkọ ekene unu dị ọkpa ka nye ya ekene na ya sị ahụ anyị bụ ebe adịdịmọmọ edesa edesa ọ ga-adị mmadụ nwanne dị ihe dịgo mmadụ daalụsa ise okwu dị ọkpa anyị a na ise lugite ya ọ ma mmasị nne o nwesife okwu na wahapụ ịgba afa kịta ya bụ ife okwu bụ na all things are passed away ka Bible si kwu all things have become new 2 Corinthians 5:17 ya bụ ife okwu na onye ọbụla dị isi n'ụlọ ụka mana o kwuzikwa ọzọ n'ụmụ ụka n'onwe okwu na ndị agba afa na wanọzina n'onwe ndị ọ bụzikwa na ntụ dị n'ime ntụ atụ n'ime n'okwe n'ụlọ ụka ndị emezikwa majik nọzikwa befu ụfọdụ agba afa ka gị si fụ ya bifo nwe ndị agba afa bụ ndị dị ka pastọ kịta na ọ bụ na wa agba afa bụ na wa bụ ndị ụka dịka ndị pastọ na-agba afa kịta wa gbasịa wa bịa ụka bịa sị na wa prọfesa anyị wa afụ ụzọ dịka ka m si gwa ya mbụ utee ife ya bụ ịgba afọ a bido ana ọkpụ njedebe adịghịzi isi na njedebe adị na otego bido na agbo ka obido na agbo ka obido afọ ga-adịgide onwe ndị kwele ekwesị ya n'ike mmadụ nche amanwụ ofu nga dịka ka a sị gwa ya onwe ndị bụ na ọ ịgba afọ a dịka ka a sị gwa ya mbụ bụ ife dịka onwe ndị na-amụta anyị onwe ndị bụ na ọ dị n'ezinọbewe na ọ dị na bewe na ọ dị n'idumuwe onwe ndị wa hanya ya anya ị na-anụ ya bụ ijegorewa na Israel war ya bụ ebe Jizọs Kraịst wa na-agbalị afa were echi anyasị ọma ọ dị mma anyasị ọma oke gwa anyị afọ anyị na-abịa isi akpọ ka ịgwazi anyị tinye ọnụ na ya bụ isiokwu anyị tata oke daalụ anyasị ọma sa ife gbasara ịgba afa ka nsịta ụta ndị bụ ndị na-agba afa bụ ndị ogbu egburu a na-anụ ndị ogbu egburu bụ ndị na-agba afa ọ na-agbara nta mgbe emebe mana oge a ji emebe ya dị ife bụ oge elu ugbo kịta ewa onye oyibo adịrị ụka dịrị ọ ga-agbazi afa kịta mana onye mụ na-anọbịa na-ekwu na ndị mmadụ na-agbagharị afọ nwe ndị ejekwebe efe ụfọdụ eje na nzuzo onwekwa ndị ọ bụ na wa bụkwa pastọ wee jekwe ọ sị na nkwe ndị mmadụ eje eri wee luo echi ụfọdụ bụ na onwekwa ndị ọ bụ na ọchịchị dị na bewe wachi onye ga-achị ịnị dịka eze wee jekwa je gbapụ ya bụ afa ya ka ọ na-akọwa na ya ọ dị ewuzi ọ bụ ndị ogbe gburugburu ndị agba afa ịnụfu dịka ogbu ebunu ịnụ ha na ogbu ebunu ya bụ okwu na-eyi egwu ọ na-eme mmadụ akụsọ onwe ndị bụ na dịka na-agbụ ya bụ dịka ndị na-enye ime ndị na-agwọ dịka ọya nwanchawa akpọwa ogbu ebunu mana onwe ndị bụ na na ọ bụ ife a na-eme bụ dịka inye mmadụ ọgwụ ya bụghị azụ anyị onwe ndị bụ na dịka ọgwụ igbu mmadụ wanọwa na ọ bụ ọgwụ alụsị anyị na-ekpokọ nwa ncha bụ na ha bụ ndị ogbu ebunu ọ bụ nwa niile bụ ogbu ebunu anyasị ọma hello anyasị ọma mgbere ọma daalụ nụ a tọrọ adị na tụrụ anyị ga-akpọ oke nụ anyasị ọma na biko ịma na saịdị mgbapọ ọdịcha anya niile ihe anyị na-enwe saịdị a bụ eze nwaanyị na-agba afa iri onye nke akọrọ gị nke taa ijekọ saịdị a ọ na-akọrọ gị ihe ọzọ kedu ihe mmadụ ga-eme ọnwụta ezigbote dibịa na-agba afa ka esi ama ha ọ ihe m na-azụ daalụ sine inwe ife inwe ekwu n'ifu ajụjụ ọjọọ ịmara ntụ na-ayọ bụ ife jụ n'ụwa o ji ka ebe niile ọ bụ ọsịsọ na Afrịka ma obodo oyibo wọ ma ụka wọ ntụ na-ayọ eshike nne mana onwe ndị bụ ya bụ ndị na-agba ya bụ afa wa ma ife a na-agba na-agbata ọka dịka onwe ndị bụ na wachi ịgba afa tata ọ bụ osisi ofu ebe ka ọ na-eje wa ga-ejezu dịka ebe na-agba ma ebe ịtọ ikesa wajia ebe ịtọ ebụọ ekwu ofufe ịmaga oyibo si majority carries the vote ị ga-ama
na ọ bụ eziokwu. Na ife na-ekwu na ndị na-agba afa na ọ bụ na ndị na-eje enyi na ọ bụ na ofu ube gbakwesị ị ga-ejezu ebe na-abụ ebe onwe onye ọbụla ga-eje ịjụ ajụjụ n'afa isi na ofu ebe ka ọ ga-eje waje eme ị ga-ejali ebe na-abụ ka sị na ife dị bụ ha n'ofu n'ọdịnala ibe anyị. Daalụ nne. Nji aka na onye na-akpọ anyị n'Ọnịcha na-ege ntị ife ị na-ekwu ọ na-ege ntị ife na-ekwu. Ndị mmadụ kịta ịgba afa ndị pastọ ụfọdụ asị na nwa nwee ndị na-agba wee nwee ya bụ nwa nwee ofu onyinye efu ụzọ wee nwee onyinye efu ụzọ onye nwe onyinye efu ụzọ ọ bụ fife dịka ọ dịzikwa dịka onye agba afa maka ọ dịka onye agba afa afụzokwa ụzọ ọ bụ ofufe ka nwe na-abịa bụ nwanchi yikpo ọta n'ife bụ na onwe ndị bụ na ị ga-abịa dịka ndị ụka ndị si na ha pasọ dole imilikiti pasọ bụ ndị ogbu ebu n'okiti a wayizili akwa white ka na-ekpụ akwa ọcha wee na-eme anyị yiri n'anya ụna amagofu na ebu eziokwu na dibịa ji ewuzi mana imilikiti wa onyezi n'ụlọ ụka na ha bụ ndị ụka onye ga-abịa wakụnya wee mebe nke a mebe nke a nwancha gwazi ofu ajụjụ wọ ya bụ ọdịnala anyị ọ ga-adịgide enunere maka ịmịta ya bụ dịka ka Jizọs Kraịst nwụ wasị na ọ ka akwa na waba maịta mmadụ onye ga-enwe anyị ịnụga maka Jona na Baịbụl Jona wasị maịta ọbasị na onye bụ onye bugheri ekwulekwu ịmịta ọ bụ ofufe ọ bụzikwa ofu ụzọ o ji bụ wachasị na ya bụ ịgba afa ọ bụ so ka isi ọ bụ ịgba afa kwawajiga ajụ ọjụjụ wa amaita kwa amali ife na-eme anyị na ụgwọ na-achọ ikpuwo n'oyi na-eme ọ bụ na ịgba afa bụ ịmaita ịmaita dịka ife dogo na-akpọ ịtụ dice ya bụ gambling ọ bụ na gambling mana ya bụ dịka mana nke nwanne nke ama na oge Jona abụọ ịmaita ọ bụ ịtụ dice ọ bụ ịtụ dice afa ka agba nke a maka nke Jizọs Kraịst akwa wadọka nke afọ ọ bụ ịgba afa nke ọ bụ ịma ọ dice ka atọ dịka onye nwe the highest number onye nwu nọmba akasị bụzi onye ise dodizikwala eyo anyasị ọma daalụ nne. Biko ihe na-ebi bụ saịdị anya ụmụ nwaanyị bụ ihe na-agbakarị aka ebe a ọcheta anyị ru nwoke mana ọdịcha mana mbọ gbadobe kama na ihe nnotisi esite ndị fọdụ ndị nlọkụrụ si n'oche yarịjita n'ọchịchị onye ifuziri ọchịchịrị eze nwaanyị ka ọ bụ onye ifuru eburu gị amụma mgbe ha nọ na-ajụ ebe nwere ike ike ego onye na-agba afọ ọ bụrụ eziokwu ọ bụrụ na delta m na-abịa ọ bụrụkwa m n'ala Igbo m na-eje n'ọdịdị ya agwa m eziokwu onye nsogbu ya maka ama na ndị na-agba afa onye ya agwa m eziokwu ndị ụka na-agbapụzi afa mmiri enaghị 200 ahụ ndị na-ana 200 ahụ ndị na-ana 500 kedu ihe mmadụ ga-eme ka ọ nweta ezigbote dibịa na-agba afa biko ọ bụrụ na Delta steeti bụrụ na-esita program a na-amaziere anyị ọnwa tv ya amaziri anyị ya ga-eji agba afa biko maziere na anyị onye mgbe o onye mụ na-anọbe ka ọ zaa ọ ga-eri ike za ya bụ ajụjụ ọ ga-eri ike zaa dịka ife ikwu ife ịjụ ajụjụ ebe ị ga-enwe ike nweta ezigbo onye na-agba afa ihe mara ka m si ekwu mbụ waje esi ofu ụzọ aba ụgbọ ọfụ ije ga-agba afa na ịkwadebere ịgba afa ọ bụ ajụjụ ị ga-ajụta ajụjụ ịjụtasị ya bụ ajụjụ ije ga-agbazi ya gba afa ọ bụ osisi ofu ebe ka a na-eji agba afa onwe onye ọbụla na-agba afa tata isi na ofu ebe sisi ka ọ ga-eji agba afa ị ga-ejezu ebe na-agba ma ebe ịtọ nke agwa ife ọ na-ekwu bụ ka ebe ọ ga-eji chọpụ ha ịgba afa mana ife mebe anyị na onwe anyị bụkwa ndị ụka anyị bụ ndị ụka anyị bụ ndị nọbe anyị mụ na onwe ama na abụọ na-agba afa mana ife ebe bụ na ọ bụ na oji obodo wee
ọ bụ na ọ chọma ọ ga-achọpụ ha ndị Agba Afa n'obodo wee ọjụma ndị isi ndị dị ọkpawa n'obodo ọ ga-achọpụ ha mụ na onwe na ndị Agba Afa mana mma na ajụga m ajụjụ na ajụ ndị mmadụ siwa kekwa amarị maka ịgba afa ya ma anyị ji ekwu ya okwu ọfewa na nke anyị gụpụ na akwụkwọ nsọ ụfọdụ imewe ka anyị na-ekwube afụga m ndị mmadụ tasịrị maka ya wee sisi nne so ibu na ndị ọzọ osisi bụ ọzọ bịa ibu na bịa arụ ọrụ ka ndị asị na awa bụ eze na eze kwa ji amalụ onye ga-achịwanị na afa kụwa achọpụha so obodo onye ọbụla nọ ọjụma ajụjụ ọ ga-achọpụ ha ọ ga-achọpụ ha kwasị na anyị aja adị mgbele adịghụwa anyị aja adị mgbele adịghụwa onwe ebe ọbụla ị ga-eje obodo ị ga-eje tata ịnụ m afọ onye na-agba afa ike sie dịka ka Jizọs wasị na a prophet is not acceptable in his own place. Yes. So ife ga-eme bụ ọ dị dịka abụ n'obodo ije n'obodo ọzọ ilu a na ịbata na n'obodo maka ọmụgụ onye gbu anyị na isi lebitima ọ gbu anyị na ya stata nkike okwu ọ sị na ọ dị agbazi afa na wee je onye ọbụla ejezi ụka anyị abụ ife ga-afụ ọ bụ eziokwu nke a bụ eziokwu ekwenye olu na nwancha onye ọbụla ọ bụ onye ndị niile na-akpọ Jizọs Kraịst bụ ndị ụmụazụ ndị na-anyụ anụ maka ọgbanje ọ bụ afa kwa ji agbapụ ọgbanje ọ bụ afa kwa ji ọ bụ ese ị ga-akwale ese ya bụ wazi dịka ịmago ndị na-agụ Baịbụl kịta say give Caesar to what is belong to Caesar, give Jesus Christ to what belongs to Jesus, or give to God. Ife na-eme bụ ndị na-adị ka ndị na-abụ ọgbanje ọ bụ ajọ mmụọ ajọ spirit na-enye nwa nsogbu ya bụ ife a ga-eme bụ wakwa ya bụ eze kwanye ya bụ ajọ mmụọ na-enye ya nsogbu wakwanyazi ya si ya na hapụ onye hapụa onwe nwe ike hapụ ya bụ enye na nsogbu ya bụ ọ bụ ịkwa ese ịkwala ese ndị na-ege anyị ntị anyị nọ n'ezu anyị ọcha osimiri oge anyị anamaghị